Ka afọ a anyị nọ n'ime ya jifu nwayọ uwe na-abịa n'isi njedebe otu ekpere n'ahịa nke enwere na steeti a n'ahịa ebe a na-ere ngwongwo dịgasị iche iche eji arụ ọkụ n'ụlọ dị n'Obosi achịkọbago ọgbakọ ekpere iji weta afọ a n'isi njedebe. Ha ji nnọọ ekpere kpụ ọkụ n'ọnụ wee malite ekpere ahụ nke onye nọ n'isi ya bụ Reverend Celestine Eze, ebe a nọkwazi wee bụ abụ ma gbakwuzie egwu dịgasị iche iche iji wee kelee Chineke etu o si wee debe ha ndụ afọ a wee n'afọ abịa n'isi njedebe. Ka Faith onye m uche kọtọpụrụ gị akụkọ a. N'okwuchukwu ya nke isiokwu ya bụ onye kwụ n'akụkụ Chineke, ụkọchukwu Christopher Anyanwụ kwuru na ọtụtụ ụmụ Chineke adapụgo n'okwukwe maka ihe ọchịchọ nke ụwa, wee kwuo na anya bụ oke ọchịchọ ekewapụgo ha n'akụkụ Chineke. N'ihe ọgụgụ ọ gụpụtara n'akwụkwọ Exodus, ụkọchukwu Anyanwụ kwuru na ọ bụ naanị ọbara Jizọs nwere ike ịsachapụ njọ mmadụ ma napụtakwa mmadụ na-abụ ekwensu, wee dọọ ndị mmadụ aka na ntị ka ha wepụ aka n'iji ọbara mmadụ ma ọ bụ ụmụ anụmanụ agwọ ọgwụ. N'iru ekwensu ihe dị iche na ewu na mmadụ adịrọ. Ọkụkọ agaraghị mma n'iru ekwensu. Ọ bụ na ọkụkọ ka ọ chọrọ iweta nwa ọkụkọ ogbuo owu emere ọkụkọ. Ọ bụ chi chọrọ ife n'ife a. N'okwu ekene ya ka onye President General ya bụ ahịa bụ Comrade Chike Ọnụnkwọ toro ndị otu ekpere a n'ezi mkpụrụ ya bụ ekpere na-amịpụta n'ahịa ha. O kwuru na ya bụ ọgbakọ gosipụtara mmekọrịta n'etiti ụmụ Chineke n'ihi na ndị ụka dị iche iche bịara na ya bụ ekpere. Anyị na-eme every year na our market, so ha dazisola iwe mee nke tata iji wee gosi unity for the Christians and the unity between the market and our market and other markets. Mgbe ndị ABS na-agba ha ajụjụ ọnụ, onye na-achịkọta ya bụ ekpere na Anambra steeti bụ Brother Silvanus Anọdike na onye nke na-achịkọrịta anya bụ ekpere na Eletrika bụ Brother Onyinyechi Emmanuel kwuru na ebumnobi eji ebu ya bụ ekpere agagharị ahịa dị iche iche bụ ka ha gbasaa ozi ọma Kraịst ma wetakwa udo na mmekọrịta n'etiti ụmụ Chineke. Ha gwara ndị mmadụ ka ha kpachapụ anya na ndụ ha na-ebi makụọ Chineke ma na-ekpesi ekpere ike. Onye ọbụla na-efe Chukwu ọ ga na-enweta ihe mkpọbi ukwu, mana n'ime ihe niile Chukwu ya emekwara onwe ya. Ka onye ọbụla na-eme ihe ọjọọ n'ụdị ọbụla ka o wepụ aka n'ihe ọjọọ. Ekpere pụrụ iche ha kpere n'isi Maazị Nnamdi Kanu, ndị otu ekpere ahịa, ndị na-achị ahịa Eletrika ma onyinye bụ ihe pụtara ihe na ya bụ ọgbakọ ekpere site n'Ọnịcha. Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.